nọ n'ime asụsụ Igbo amaka. Ọ bụrụ na taa bụ ụbọchị izizi ị na-esonye ma ọ bụ ụbọchị mbụ ị na-ahụ ihe onyonyo m, ebe a bụ ebe anyị na-asụ Igbo na-akparịta nkata n'asụsụ Igbo. Biko, anọkwa m na nlekọta mmadụ media ndị ọzọ nke oyibo kpọrọ social media. Anọ m na Instagram, TikTok, Facebook nakwa YouTube. Nke ọbụla ị na-esonye kaba ahụ ka ị sonyesi ike n'ime ya. Aha m na ha niile bụ asụsụ Igbo amaka. N'ụbọchị nke taa, o nwere obere ihe nji maka ya wee bịa. Ntinye ya ka okwu, ị ga-esi anya o nwekwa ihe ị nwere ike ikwu, idenyekwa ya ebe a na-ede edemede. Ọ bụrụkwa na ị hụrụ ihe a mmekwu n'ụbọchị nke taa n'anya, tinyekwa aka ebe a na-atụnye aka ma tụsa anya bụ ozi ka o too ogologo ka ọtụtụ ndị mmadụ nwee ike hụkwanụ ozi a. Ihe nji maka ya wee bịa n'ụbọchị nke taa bụ ụmụnne anyị ndị nọ mba ofesi nke a kpọrọ Diaspora, ndị jere ịgba mbọ, ndị jere ịchọ akara aka ha, ndị jere ịchọ ihe ha ga-eri, ndị jere ịchọ ka ọ ga-esi dịrị na ezinụlọ ha na mma. Ọ bụ obere okwu ka nji maka ha wee bịa n'ụbọchị nke taa. O nwere ọtụtụ ụmụnne anyị ndị nọ mba ofesi ndị na-abụ ha kpọọ nwanne ha ọrụ ma ọ bụ na nwanne ha kpọrọ ha ọrụ, arụsị ọrụ ha erizi ihe niile sọsọ ha. Ọ bụ maka ndị dị otu a ka m ji wee bịa wee na-ayọ ha na-asị ka ha hanata. Ọ bụrụ na nwanne gị kpọrọ gị ọrụ ma ọ bụ na ị kpọrọ nwanne gị ọrụ, kaba ahụ ka ọnụ mmiri okwu unu kwuru n'ụtụtụ mgbe unu na-akpa nkata maka ọrụ ahụ bụrụkwa ọnụ mmiri okwu unu mgbe ọrụ ahụ gaziri ọfụma, na mgbe unu rụchara ọrụ ahụ ka unu nwee ike debekwa ọnụ mmiri okwu unu ahụ. O nwere ụmụnne anyị ndị ya bụ ha kpọọ mmadụ ọrụ, arụcha ọrụ ga ọfụma, ha erie nke ha, rie nke onye ha kpọrọ ọrụ. Nwee ndị bụ na-akpọrọ ha ọrụ akpọ, arụcha ọrụ ha erie nke ha n'ihi na ọ n'aka ha ka ego bịara, ha rie nke ha, erie nke onye kpọrọ ha ọrụ. Nyanwụ ife jọgburu onwe ma sikarịa nkakwu n'isi. Nwanne gị kpọrọ gị ọrụ omegharụ, nwanne gị ịkpọrọ akpọ omegharụ, omegharụ wee kpọọ gị, omeghokwana arụ wee zagụ. Ọ bụrụ na unu rụchaa ọrụ, welu nke gị nye nwanne gị nke ya. Erizina na ị ga-erinwu ya, erizina ka imegide nwanne gị ihe ijere ịchụ na mba ofesi ahụ ka nwanne gị ahụ jekwara ịchụ na mba ofesi. Biko, wepụ n'aka enwe n'ofe tupu ọ ghọọ n'aka mmadụ. O nwekwara ọtụtụ ụmụnne anyị ya bụ ha fụ ebe ihe ọma ya esi bịara nwanne ha ma ọ bụ na ọrụ nwanne ha kpọrọ ha rụrụ gara aga, ha ejekwa were ndị isi uwe ojii wee chụwa nwanne ha. Ụfọdụ ya nụ na nwanne ha nwetara ego, na o were ego bịara ya nụ, ọ chọba ụzọ ọjọọ, kpaba nkata ọjọọ, tụwa atụmatụ ọjọọ ka o wee megide nwanne ya. O wee jee were ndị isi uwe ojii obodo ahụ nye nwanne, ejezi ebe nwanne ya gbakọ ụzọ ya bụrụ ya. Anụrụ m na o nwere ego bịaranụ, kedu ebe ego ahụ dị? Ngị nwa abịaziri be gị abịa, ị na-aṅụzi true to God na onweghị ihe ma maka Chukwu, mana ị maghị na onye dịrị ha agbago ha ka ihe niile si wee dị. Ụmụnne anyị ndị na-eji eke achụ nwanne ha, ndị na-eji ndị isi uwe ojii eji agbakọ ụlọ ebe nwanne ha bi, wepụnụ aka enwe n'ofe tupu ọ ghọọ aka mmadụ. Igbo fụrụ onwe ha n'anya, Igbo fụrụ onwe ha n'anya, Igbo kpọkwara onwe ha asị n'ụzọ pụrụ iche. Ama m ihe nji ekwu okwu a. Ọtụtụ ndị be anyị, o nwere ụmụnne anyị ndị nọ na mkpọrọ, o nwere ụmụnne anyị nwụfugoro n'ihi na ha kpọrọ nwanne ha ọrụ, ma ọ bụ n'ihi na ihe ọma merụ ha, ewere ndị isi uwe ojii wee nye ha. Ị na-agbazi mbọ ka imemina nwanne gị, nwanne gị ahụ ị na-ememina, eme gị ife ahụ ị na-eme nwanne gị, obi ọ ya adịkwa gị mma. Nwanne m, ọ bụrụ na ị na-eresi ife onyonyo a, na ị na-eme ụdịka omume a, na ị na-akpọ ụdịka agwa a, na ị na-anọ ebe akpara ụdịka nkata a, wepụ aka enwe n'ofe
tupu ọ ga-aghọ aka mmadụ. Onye a sịrị nye aha aka o ji mara na ọ dị emete ya. Nwanne m, ị naghị emete ya. Enwezina anya ukwu n'ihe ọma mere nwanne gị. Enwezikwana n'anya ukwu na ọrụ gị na nwanne gị rụrụ ọrụ ga were nke gị nye nwanne ya. Ịnụ na ihe ọma mere nwanne gị, kene Chukwu ka nke gị wee mere gị. Enwezina anya ụfụ, etinyezina nwanne gị n'arịrị, etinyezina nwanne gị n'ihe mgbu, etinyezina nwanne gị na-echeta ebebe. O nwere ike ọ bụrụ na nwanne gị ahụ iweru ndị isi uwe ojii tinye na mkpọrọ n'ihi ihe ọma mere ya. O nwere ike ọ bụrụ na nwanne gị ahụ n'onye awụ isi afro kwagbogbu na be nna ya, n'onye awụ na nne na-eri nri, n'onye awụkwanụ na nne ya na-eri nri, iweruzie ya tinye n'ụlọ mkpọrọ. Nne ya ana narịrị, nna ya ana narịrị. Biko, onye na-emekwa ya na-asị ọ wụrụkwa ya. Nwanne m, ọ wụrụkwa gị, ọ ga-adịkwa gị mma. Ọ gwụchakwanụ ka ọha m n'ọnụ. Daalụ ndị sonyesi m ike n'asụsụ Igbo amaka. Biko tinyere m aka ebe a na-etinye aka, denyekwa ihe ebe a na-ede edemede, ma mezikwanụ ka anya bụ ozi too ogologo. Ọ bụrụkwa ndị o nwere ebe m na-ekwutechaghị ya, biko gbazie m ọnụ, n'ihi na ọ bụghị naanị onye nwụrụ anwụ ka a na-agbazi ọnụ, a na-agbazikwa onye dị ndụ ọnụ. Ka m pụtakwa.